Otuto dịrị Jesu. Tata bụ ụka nke 24 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile, ndị niile si n'akụkụ ụwa dị iche iche esonyere anyị n'aja Maasị dị asọ nke ụbọchị tata. N'aja Maasị tata, anyị na-echeta n'ụzọ pụrụ iche ebumnobi ezinụlọ Ọgụ Amaka inye Chineke ekene n'isi Fada Kenneth Chukwu, bụ onye na-echeta 25 o ji chie ụkọchukwu. N'otu aka ahụ, ọ bụkwazị Maasị inye Chineke ekene n'isi ezinụlọ ndị be akụ Nwafọ, ndị nọ n'ụlọ na ndị nọ n'ụzọ ije. Ọ bụ David na Mori na akụ Nwafọ yọọ ka anyị cheta ha n'aja Maasị a. Ọ bụkwazị Maasị inye Chineke ekene n'isi Nkechi Kimberly na Ani Ekweọgwụ, ndị na-echeta arọ 6 ha ji wee nata sakramenti nke matrimony. Ọ bụ Helen Ebuniwe yọrọ ka anyị cheta ha n'aja Maasị a. N'aka nke ọzọ, anyị na-ehunye aja Maasị dị asọ nke ụbọchị tata maka ezumike mkpụrụ obi Legachi Mmadụ Ụzọ Ukwu, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Rose Mmadụ yọrọ ka anyị cheta ya n'aja Maasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Patricia Ikedum, onye ezinụlọ ya na-echeta ofu arọ o ji wee lapụ ụwa nke a. Ọ bụ Remi na Tekla mgbe o ji kwe yọọ ka anyị cheta ya n'aja Maasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Remigius Reginald Asueze, onye ezinụlọ ya na-echeta ofu arọ o ji wee lapụ ụwa nke a. Ọ bụ Aloysius na Eukeria Udeze na ezinụlọ ha yọọ ka anyị cheta ya n'aja Maasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Patrick na Patricia Akọ, bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Morris na Eugenia Akọ na ezinụlọ ha yọọ ka anyị cheta ha n'aja Maasị a. N'otu aka ahụ, ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Patricia Akụdinobi, ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Ọ bụ di ya Emeka Akụdinobi yọọ ka anyị cheta ya n'aja Maasị a. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Francis Benedict Ikebụdụ, Agatha Ikebụdụ, Medley Ikebụdụ na Ifeọma Ikebụdụ, bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Anthony na Emma Ikebụdụ yọọ ka anyị cheta ha n'aja Maasị a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta n'aja Maasị dị asọ tata, mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Anyị na-ayọ ndị sonyela anyị n'aja Maasị dị asọ tata n'ime parishi anyị. Oge ịnata olili dị asọ lue ka anyị solu usoro ndị ọshas ga-enye anyị, maka na anyị ga-anọ n'ime ụgbọala nyarube okirikiri wee bịa nata olili dị asọ. Onye isi nchụaja anyị n'aja Maasị dị asọ tata Fada Jude Umeobi. Ka anyị were nchekwube na okwukwe tinyekọta ọnụ n'okwe wee bido aja Maasị dị asọ tata.
ọzọ na-amasị nke ụbọchị tata agbapụtagoro anyị ndị na-ayọ ka echeta ụzọ pụrụ iche ka anyị tezie na mba anyị ọzọga na mba ndị ezinụlọ anyị na-ayọkwa Chineke ka nsogbu nke COVID anyị nọ n'ime ya bụrụ nke ga-akwụsị ọsịsọ. Ụmụnna ka anyị kwerezie onwe anyị nke ọma maka ndị omume nke Eucharistia site n'ihe mgbaghalụ na ebere nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị dọwara ndụ ha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga duruo anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Chineke gị bụ onye okike na onye ndu ihe niile, biko tụgharịa na anyị anya ka anyị mata mgbaghara gị n'ime ndụ anyị oge niile. Mee ka anyị were obi anyị niile wee na-efe gị site na di nwere anyị Jesu Kristi nwa gị, onye gara adị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sirach. Iwe na ọnụma jọrọ oke njọ, ma onye mmehie jiri aka abụọ gudo ha n'obi. Ịbọ ọbọ ga-anata ịbọ ọbọ n'aka Onyenwe anyị, maka na ọ na-echetacha mmehie ya dum. Gbaghara mmehie nke onye agbata obi gị megburu gị. Ime otu a ga
mmehie nke gị mgbe ị kpere ekpere. Mmadụ o nwere ike iburu mmadụ ibe ya iro n'obi ma na-atụ anya na Onyenwe anyị ga-agwọ ya? Mmadụ o nwere ike ịjụ imere mmadụ ibe ya ebere ma na-achọkwa ebere maka njọ nke ya? Ya bụrụ na ibu iwe na ọnụma n'obi na-amasị mmadụ bụ anụ arụ, onye ga-agbaghara ya mmehie nke ya? Cheta ụbọchị ikpeazụ gị. Wepụ aka n'ịkpa asị. Cheta ọnwụ na ire ure. Wepụ aka na njọ. Cheta iwu Chineke. Akpọla mmadụ ibe gị asị. Cheta ọgbụgba ndụ nke Onye kacha elu. Lefuru anya na mmehie emehiere gị. Okwu gosi dị ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ Onyenwe anyị dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka. Zanụ ya. Onyenwe anyị dị ebere na obiọma, ọ naghị ewe iwe ọkụ, obi ebere ya ebuka.
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Pọl dị asọ degara ndị Rom. Enweghị onye ọbụla dị ndụ sọ maka onwe ya. Enweghịkwa onye ọbụla nwụrụ anwụ sọ maka onwe ya. Ọ bụrụ na anyị dị ndụ, anyị dịrị ya Onyenwe anyị. Ọ bụrụ na anyị nwụrụ anwụ, anyị nwụrụ ya Onyenwe anyị. Ọ pụtara na ma na ndụ ma n'ọnwụ, anyị bụ Onyenwe anyị. Ihe a kọwara ihe kpatara Kristi ji nwụọ bịakwa dị ndụ ọzọ. Ọ bụ ka ọ wee bụrụ onye nwe ndị nwụrụ anwụ na ndị dị ndụ. Onye nwanyị nọnyere ụnụ. Ihe ọgụ nke a si n'Oziọma Nsọ nke Matiu dere. Ịnwere anyị, Pita bịakwutere Jesu jụọ ya sị, Onyenwe anyị, ugboro ole ka nwanne m ga-emehie megide m mgbe alụ ya? Ọ bụ ugboro 7? Jesu asị ya, mba, ọ bụghị naanị ugboro 7, kama ọ bụ ugboro 70 ruo ụzọ 7. N'ihi ya, enwere ike iwere alaeze n'igwe tụnyere otu eze kpebiri na ya na ụmụodibo ya ga-abịazi akụ ya. Mgbe a malitere ịpịa akụ ahụ, a gbụtara ya otu nwaodibo ji ụgwọ ruru $200. Ma nwaodibo ahụ enweghị ego iji ụgwọ ahụ o ji. Nna ya ukwu tiri iwu ka e lee nwaodibo ahụ na nwunye ya na ụmụ ya na ihe niile o nwere iji welata ego eji akwụ ụgwọ ahụ o ji. Ma nwaodibo ahụ gara n'ala n'ụkwụ nna ya ukwu rịọba ya sị, nna m ukwu, biko nwee ndidi, aga m akwụghachi gị ụgwọ niile m ji gị. N'ihi ya, onye nwe nwaodibo ahụ jiri ebere gbaghara ya ụgwọ niile ahụ o ji, wee hapụ ya ka ọ laa. Ma nwaodibo ahụ kwụrụ hụ odibo ibe ya ọzọ ji ihe ụgwọ pere mpe. O wee jidesi ya aka ike, gbachie ya aka na abịrị, sị ya na ọ mụrụ iji ruo odibo ibe ya ahụ wee gaa n'ala rịọba ya sị, biko were m ndidi, aga m akwụ gị ụgwọ gị. Ma o kweghị, kama o jere tụba ya n'ụlọ mkpọrọ wee ruo mgbe ọ kwụchara ụgwọ o ji ya. Mgbe ụmụodibo ibe ya hụrụ ihe mere, o wutere nne.
ha jere kọọrọ nna ha ukwu ihe niile mere. Nna ha ukwu kpọrọ nwa odibo ahụ sị ya, ajọ odibo, agbaghara m ụgwọ niile iji n'ihi na ị rịọrọ m. Iche na o kwesịrị ka ị nwee obi ebere n'ebe nwa odibo ibe gị nọ dịka m si mere gị ebere. Nna ya ukwu wee nye iwu ka enyefe ya n'aka ndị na-ata mmadụ ahụhụ n'ụlọ mkpọrọ ruo mgbe ọ kwụchara ụgwọ niile o ji. Etu a ka nna m nke eluigwe ga-esi eme ụnụ ewepụ ma onye ọbụla n'ime ụnụ o si n'ala obi ya gbaghara nwanne ya ihe o mere ya. Oziọma nke ose bụ ụwa. Amen. Ụmụnna na Kristi, anyị na-ekele Chineke mgbe niile onye ọ bụ site na amara ya ka anyị ji enwe ike ịgbakọ wee na-efe ya ofufe. O were anya n'ihe ọgụ nke ụbọchị taata, ọ kachasị ihe ọgụ nke mbụ na n'oziọma na-ekwu maka mgbaghara, imere mmadụ ebere, mgbaghara n'ime ebere. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke Sirak kwuru ya maka ime ebere, kwukwazị ka mmadụ wepụ iwe na ọnụma na ekworo n'obi ya. N'oziọma nke Matiu nke anyị hụrụ, dị nwere Jesu Kristi kọrọ anyị ọmarịcha akụkọ ọ ga-agba akọsịa ya, mmadụ enwe niile ya wee gụọ eze ya ọnụ. Ọ kọrọ aka maka nwa odibo ji nnukwu ụgwọ emela ebere, emechazie ọfụrụ eji obere ụgwọ wee jụ tọrọ ya aka na akpịrị tụba ya na mkpọrọ wee gaa mgbe ọ kwụrụ ụgwọ o ji. So ihe ọgụ nke mbụ na oziọma na-ekwu maka mgbaghara. Mana ihe ọgụ nke abụọ ka ndị na-eche jikọtara ọnụ ozi a na-ezigbo anyị tata. Ihe ọgụ nke abụọ na-echere anyị aka mgbasị anyị na anyị na-ebi ndụ maka Chineke. Anyị buru Chineke n'uche mgbe anyị na-eme ihe, maka na ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ na anyị bụ nke Chineke, na anyị na-asọpụrụ Chineke mgbe anyị na-eme ihe. Nke a ga-enyere anyị aka, maka na ọ bụ eziokwu na a na-ekwu maka mgbaghara n'ihe ọgụ nke mbụ na n'oziọma, mana ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ na-asịdebara ndị Rom echetara anyị na ọ bụ na anyị ji maka Chineke eme ihe, ọ ga-enyere anyị aka ka anyị na-nwoke anyị imezigbo ihe. Maka na kedu ihe unu chere? Ọ dị mma ka mmadụ na-emehie na-enwe olileanya na ndị ọzọ ga-agbaghara ya? Ọ dị mma ka mmadụ na-achọ okwu na-enwe olileanya na a ga-emere ya ebere? Ọ bụ etu akọ dị n'ụwa? Echọrọ m. Ọ dị mma ka mmadụ jee na-ebu ego jide ụgwọ ọ gaghị akwụ? Onye na-eji ebute ego, onye ga-ebunye gị ego? Kedu onye ọ kara mma ga-ebunye gị? So ọ dịchaghị etu anyị agaghị ewe oziọma literally. Ọ bụrụ agụrụ n'ụlọ akụkụ ijere ibute ego, ọ bụrụ na bankị ka anyị si ekwu, bankị ọ na-ebunye ego free? Ị ga-enwe kọlatara, ihe a na-akpọ ya kọlatara, ka ọ ga-agba ụlọ ịkwụ ụgwọ gị
ga-ele ụlọ obodo mee ihe niile nwere ụdị chọrọ ha nwetara ego ha eme etu a ka ọ dị. So anyị ekwere chere ya eje bute ego ma dị ọgwụgwọ anyị ga-ebute ego etu o si wee dị. So ọ dị maka anyị chebanye echiche ihe na-agwa anyị taa na ọ bụrụ na anyị bụrụ Chineke ụzọ n'ihe anyị na-eme, ọ ga-enye aka anyị ejisi ike ime ihe dị mma, hapụ ị na-emejọ onye ọzọ chekwa na a ga-agbaghara anyị. Ọ dịghị etu a. Asị there is no free lunch. And etu osisi si wee ka o si ada. Mabụ na akwụkwọ nsọ gwara anyị sị na Chineke abụkwaghị onye mmadụ na-aghọgbu, ma ọ gbagburu onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ọ bụ ya akwụkwọ nsọ kwuru. Chineke abụghị onye mmadụ onye na-aghọgbu aghọgbu. Ọ bụ mkpụrụ onye kụrụ ka ị ga-aghọrọ. So n'ọgụ nke abụọ na-agwa anyị ka anyị welite mmụọ anyị edobe ya elu n'ebe Chineke nọ, calling us for a higher value. Ọ na-agwa echi ị na-enwe olileanya gị ije ị na-emejọ mmadụ, ị na-enwe olileanya na a ga-agbaghara gị. Onye metụ ihe nga ome gịnị? O jee nga ozugbo ọ bụ mere ijide mmadụ ụgwọ eme gịnị? Ịkwụọ ụgwọ iji eme ibute mmadụ ego ime gịnị? Ịkwụọ ụgwọ iji. Ma ọ bụrụ na o nwere onye mere ebere, ọ bụrụ na o nwere onye nwere enough nwere extra wee bunye gị, maka na enwere onye nwata ọdụnte. So ọ eziokwu na a na-ekwu maka obi mgbaghara na obi ebere, ọ ma mmarị nne. Mana mgbe ọbụla a na-ekwu maka obi mgbaghara, mercy, ị ga-ekwu maka ime nkwụmọtọ, justice, mercy and justice and fairness, they go together. Ị gaghị ekwu sọsọ obi mgbaghara hapụ ikwu maka ime nkwụmọtọ nke justice. Na a ga-etinye ha abụọ ka e wee nwee balance ihe a na-eme. So ka anyị rịọ Chineke maka amara na mmasị nke ụbọchị tata, ka anyị wee gbaa mbọ jisi ike ime ihe ziri ezi oge niile, nye mmadụ oke ruru elu, hapụ imegbu mmadụ, kwụba aka anyị ọtọ. Ọ ihe ozi ọma na-agwa anyị oge ncha, ka amara nke Chineke wee bara anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe n'otu Chineke nna ike niile, ndị eluigwe na ndị a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ime, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ, emeghị eme, ya na nna bụ otu ihe, n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihe anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọ rọgoro n'eluigwe, nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-echekọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m achọ onye mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndị ụwa ga-abịanụ. ebere ka anyị bụ ndị kwenụ nne na Kristi, ka anyị wee n'okwukwe, nchekwa na ịfụnanya gbasara Chineke ndị anyị gara. Maka nzukọ nsọ Kristi na ndị ndu ya niile, ka nzukọ nsọ Kristi bụrụ ebe a ga na-elekwasị anya
mgbaghara ka ọ na-eduga ndị mmadụ niile n'ụzọ nke ịdị n'otu na udo nke Kristi. Anyị arịọ gị gị nwere maka ndị ọchịchị nke mba niile dị n'ụwa, ọkacha ndị nghọtahie ekworo na ọgbaghara dị n'etiti ha, ka Chineke ketọọ ike nke akpọmasị nke mgbe ochie dị n'etiti ha, wetara ha ezi mgbaghara na udo nke mmụọ. Anyị arịọ gị gị nwere maka ndị niile na-efe Chineke nke Abraham, ndị nọ n'okwukwe ndị Juu, Muslim na ndị otu Kristi, ka ha jikọta ọnụ na-achọ udo n'ụwa niile site n'inwe ezi mmụọ mgbaghara oge niile n'etiti onye ọbụla. Anyị arịọ gị gị nwere maka ndị niile bụ ibu nke iwe na ọnụma na-enweghị mmụọ mgbaghara, ka ha nweta agbamume na nkasi obi sitere n'ozi Kristi n'ezi anyị tata maka obi ebere na mgbaghara, ka Kristi zie ha ibu nke mmụọ, nye ha ọgwụgwọ nsọ. Anyị arịọ gị dị nwere maka anyị niile na-agbakọ n'oche nri nke di nwere anyị, ka anyị na-egosi ndị ọzọ ebere Chineke site n'etu anyị si emeso ha omume oge niile. Anyị arịọ gị dị nwere maka ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche n'isi nso a, ndị nwụrụ n'ajọ ikuku mmiri na ọkụ ọgbụgba n'akụkụ ụwa niile, ka Chineke kasie ndị ọnwụ ha metụrụ obi ma nyekwa ha ezumike ebe ebe. Anyị arịọ gị gị nwere ebe n'ime obi ka anyị jezienụ nna anyị ndị ọzọ n'ekpere. Ezi Chineke dị ndụ, anyị bụ ụmụ odibo gị dịgbakọrọ n'erugoro ụbọchị tata, na ndị na-esonye n'ofufe anyị na-efe gị, edugo mba anyị niile webe n'iru gị, na-ayọ ngọzi gị, nchekwaba gị, mgbaziri gị na obido gị oge ncha n'ime ndụ anyị ga-asị na Kristi onye nwe anyị. Amen. Baba Okoye. Ahụ na mkpụrụ obi
mee ka ihe onye ọbụla nyere iji sọpụrụ aha gị wetara anyị niile nzọpụta site na Kristi onye nwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Welite n'obi elu. Anyị ewelite gị elu ebe gị nwere anyị nọ. Ka anyị na-edewe Chukwu anyị ekele. O kwesịrị ekwesị bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ. Na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile onere nsọ. Chineke ji ike niile ebe ụwa atọ ụwa site na Kristi nwere anyị. Onye jiri ihe ebere ọhụrụ maka mmehie mmadụ kwe ka mmụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebere site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe. Bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebere. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Nsọ, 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 ozi ebube Chukwu igwe ndị agha. Eluigwe na-ala jupụta n'ebube gị. Hozanna, Hozanna n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hozanna, Hozanna n'elu kasị elu. Na anyị nsọ ezi nsọ gị na-edo m nsọ, anyị na-arịọ ka ido onye ndị a nsọ si n'ikwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye gara tupu erihe na ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha oge ekele na otuto na ụwa ya n'ime ụmụazị ya sị na arụ m nke a ga enyi unu niile ga-aba ahụ m ka a ga-ebuje maka ọnụ. Etu a ka o si mee kparịcha ndị anya si ụmụ na iko mmanya anya ọ ga-ekele na otuto onye ụmụazị ya sị na arụ m nke a ọ dị unu niile ka bido gbabara m. Ọ bụ ndị ọhụrụ dị ebebe a ga-agba n'ihu na ihe mmadụ niile kewegbe ahụ njọ na-eme nke a ncheta nke m. N'ezigbo nwa atụrụ na na-ajụta nke ọnwụ na-abịtara nke nwa gị, anyị bụrụ ga-acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ejere gị n'ihi na ikwere ka anyị debe ikwu na ibu na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata n'ọbara gị Kristi bụrụ otu site njikọ nke mmụọ nsọ. Nnọchite nzukọ gị gazuru ụwa niile mee ka ịra anyị jupụta ya. Gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị otu ọka gị niile. Chetakwa ụmụnne anyị iji okwukwe na ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị n'ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi ndị nke Chukwu, Joseph dị nsọ bụ di ya, ndị apọstụl, ndị dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wepụta ndụ ebere. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edekọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile, site n'ụwa tụ ụwa niile. Amen. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen.
udo ka na-apụ n'ụlọ oge nke m na-enye ụlọ edekwala na nje anyị kama lekwasị anya okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile uche gị siri chọọ gị bụ ede ndụ na-achị ebebe ebebe. Amen. Udo ngozi bụ wadoro mgbe niile Kwara gị. wee na nwanne gị aka ma ekele nke udo. Ugbu a anyị ga-ege ntị n'ime ọkwa anyị masịrị ọkwa anyị ebe ebelanata olili nye ngọzi wezie ka olili nsọ dịka anyị siri mpe gara aga. Ọtọdụlụ Jesu. Tata bụ ụka nke abụọ anyị na-anọ nọkọ ọnụ dịka ofu ezinụlọ na parish house anyị wee kaa ụka. Anyị na-ekene ndị niile lụrụ arụfụ ụka wee pụta isonye na ajamasị nke ụbọchị tata. Anyị na-echetakwaziri ndị parish anyị niile na onyinye owuwe nke ihe ubi nke anyị na-ekwu maka ya eri oge na ọ ka na-aga n'iru. Ndị niile na-akwado otu dị iche iche na ụdị ego anyị na-arịọ ndị dị otu a iji wee mee ka otu nke ị na-akwado wee nweta elele
idere otu ị na-akwado na zonu gị ma ministri gị, zonu gị ma ministri gị na memo chek iji were eme omume. Ị ga-agbakwuazị mbọ fụ na onyinye gị lotere n'ụlọ ụka tupu ọnwa Septemba agwụ. Anyị na-ekenekwazị ndị niile na-akwado parish anyị n'ụzọ dị iche iche, ọkacha ndị na-abịa anọnye na jamasị dị asọ, na-agbakwa ndị dị otu a na alụ ha niile na mbọ niile ha na-agba na-amịta mkpụrụ. Ndị niile nwere echiche dị iche iche ka ha mee ka priest na-achị parish anyị mara. Ọ bụ n'echiche dị otu a na alụ dị otu a ka parish anyị ga-eji na-aga n'ihu na-agbanwe ihe ụfọdụ ma na-etinye ndị ọhụrụ. N'otu aka afọ, anyị na-arịọkwuazị ndị parish anyị niile ndị nwere ike inye aka n'ụzọ teknọlọji, ọkacha na Facebook streaming ma ọ bụ YouTube live streaming, ka ndị dị etu a kpọtụrụ parish office ka e wee nwee ike ịchọpụta ụzọ ka mma anyị ga-eji na-eme ka ozi ọma Kristi na-erute ezinụlọ anyị niile wee na-agbasapụazị n'akụkụ ụwa niile. Ndị debara afa maka katkizim nke ịnata olili mbụ, anyị na-echetara ndị dị otu a na katkizim klaasị ebidogo maka first communion. Ọ bụrụ na nwatakịrị gị ebidogo, anyị na-echetakwazịrị ndị dị otu a ka ha kpọtụrụ ndị nkụzi ndị na-akụzi communion class wee kọwapụtara ha nsogbu nwatakịrị ha na-enwe. Ndị confirmation class, nkụzi nke ha ga-ebido n'izu n'ụka na-abịanụ Septemba 20. Nkụzi nke catechism confirmation class ga-ebido na Septemba 20. Ndị debara afa anyị na-ayọkwazị ndị dị otu a ka ha kpọtụrụ ndị nkụzi ha wee nweta usoro ha ga-eji wee gụwa ya bụ catechism, maka na anyị nọ n'oge dị iche. Anyị na-ekenyezi onye ọbụla, ọkacha ndị parish anyị ndị pụtara n'agbanyeghị ọnọdụ ọjọọ na-echere anyị aka mgba isonye na ajamasị nke tata. Anyị na-ekenekwazị ndị niile si n'akụkụ ụwa dị iche iche esonyela anyị na ajamasị dị asọ nke taa. N'ikpeazụ, anyị na-ekene ụkọchukwu anyị Fada Judumobi bụ onye duru anyị na ajamasị dị asọ nke ụbọchị tata. Otuto dịrị Jesu. Ka anyị na-arịọ ebelatacha nsọ, onye nwe anyị mee ka ahụ na mkpụrụ obi anyị nọrọ na nduzi onyinye nke eluigwe nyere anyị, onye nke eluigwe na-enye anyị, ka anyị ghara ịdị na-ebi sọnsọ n'usoro nke anụ arụ, kama ka ike nke olili nsọ anyị na-anata mgbe niile na-agba anyị ume, na-ebutekwara anyị ụzọ. Anyị na-arịọ nkasi na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa akwụsịgo, ka anyị naba n'udo. Ekele dịrị Chukwu.